Ekene mu ndema na gamte. Ekene mu oge ekene wanyi. Asum de won. Mu ka na akpọ Igbo culture. Onye culture na ndema na ala, onye culture na yoba nwere. Akona obia mu n'ime. O fuhi don ho. O abia ike na akwa okuko. Ndị akwa okuko rụrụ ọrụ gazi. Kono ndị rizi, ọdọgba n'izi. Nwoke bụ ojeche obia ike na akwa okuko. Ihe ọmụ mere ewe na-asa akwa okuko. Disi ike n'ọrụ disi ike ọ dịrị izi. Agụ bụ ofu nwoke ime Omenala. Ihe yutu aka. Yutu gwagote sogote gị nyere ya aka. Kwadoro ụzọ ihe wegabara aka ọma. Akwa ọkwa wee n'ike na-esi gị disi ike n'ọrụ nke ya na-eme ya gazie. Ekene mụ. Oga kwuru okwu na-asị ifeọma ya emere gị mana ka ebe ndị iji gara ji wee bịa ka Thanksgiving ahụ kedu ebe iji wee bịa eji m efi jide ọjị jide ihe nwa agali owu amakụ m ego ọnọdụ ebe ahụ mma anatachi na asa akaụntụ nọmba ya ka mụ asendịli ya mụọ 20,000 ebe nlelo atọgburu m ebiri na oyi mmiri agaghị efuta. Yes, sir. Atọ m ya ya mgbe agali ofu mmụọ ngo moto from now to December mmụọ akpụ na evi na-abụ proseka mgbere ọbụla eto ruo na eto ebe mkwulu mmụọ bụ ọzọ dị ngo moto from now to December. Money na kuli money na dapa ngo moto from now to December gunu ni na mfe mo efi to afa mama money na pa efa mo efi to ka ma gunu from now to December na ma gali ofe ko na egbo npa buru nri ta to ogwo bẹ́ẹ̀ni ní okùnrin tá a yà mẹ́ ọ̀nà ọ̀kẹ́rì bọ̀ ọ̀nà nà áfà ògbógbó olùkọ́ olùmọ̀ ẹ̀ máa yẹ kù náà nyẹ́ bàtà ẹ̀jẹ̀ àtọ̀ ẹni mú àmàlà ọgbọ́n òfin kẹ̀yà rẹ̀ alọ̀ yìí ọ̀tọ̀ èsùmọ̀ òkúkọ yìí ọ̀tọ̀ alọ́nà azọ̀ wọn ọmọkùnrin yọ̀ náà abẹ́rẹ́ yìí ọ̀tọ̀ ọ̀kùnrin tó challenge tó mọ́ yìí nínú ẹbẹ̀ wá sínú abó ní òun náà àbí èkèdè ẹ̀kú mu sí náà onye bụ ya cheta ife menwa ya mee ya Boni ụzọ kpere ya azụ onye chọbakwa ya okwu ụna ebulu dọja nnụọ ọgụ bifo onye abịa eluo ya nso onye si na ọ mara ive ekwu nsị ala dobe onye aba onye si na nkanka mmadụ ekwu nsị nkanka mmadụ dobe onye aba onye chere ya ọnwụ ruo ya nso ile jikwa ive ka onye ji wee mana ọnụ aka ribe ọnụ nna aba ile ọgwụ dibịa bụ n'ọnụ anyị anya batara na ekwusi enukwu a na-ekwu ekwe dị nke nọ n'isi nya ma o ji ekwe n'isi Akwa ba gaga ngwa na gbule gbene. Ya bo trodi. Ko nda na kagu. Go. Aka mo pa na se mo pa. Ye ko ni fa do ngando. Na se mo pa. Boba. Ọjọ́ àdẹ́rẹ́ ohun ma. Ìgbẹ́síkọ́ Thanksgiving pè ní ọgbọ̀n hotel n'ebe wọ̀. Ekwuru m nso na onye ọbụla chọba mmụọ ọja mbọ. Dibia. Ibe m yọrọ mmụọ onye emerụ ya. Ebube m ọbọ ọfọ na-abụkọ ọbọ mana mụ bụrụ ọfọ na-abụkọ ọbọ. Ife nna gị ọwọ ọfọ ọbọ ngozi ọfọ ndụ ọfọ ibe aka. Dibia. Ike chetara ọkwụ ya bụ ezigbo ife ya bụ ikolobịa nwe ọbịa ya mma ihe enwe. A mere okwu họteelụ n'isi. Okwu tinye ya nwe họteelụ. Oye me. Bongo. Akwa ba gaga ngwa na gbule gbene. Unyuko
Ibe agwala mmụọ ka mmụọ ya emela anyị. Ise. Ibe ọma ka anyị na-ekwu. Ise. Ibe anyị eribịa nke ele ya gbabuo. Ise. Ọ bụrụ na mmụọ na-ere ya gaba akwa ọbara ike. ịnọchacha ndụ na amasị ana meso ụlọ aga na-ewe a na-ekwu ya efu ya bụ onye ọgwụ ego. Achọrọ m inwe ya, anwụgo m ya nwa n'obodo a na-ahụ n'ọgwụ ego ka a na-agba ọnụ aka ọgwụ. Ị gaghị enwe nnekwu ego. Onye ọgwụ ego ji ụkwụ aga. Ọ na-aga wutu nnekwu moto n'azụ. Onwe nke ya ebu ụzọ na-ebe waya. Ogbenye pụọ n'ụzọ. Ụbịa nyekwala efe. Akwa ego gị walu weti. Ọ bụ mgbada nwa yi unu bere m ya nwe na ebe tọ, nụ na ebe tọ, nụ na ebe tọ. Ọ ya dịrịba mma. ise Ma okeke ma oke aba ma oko nkwa bịara Thanksgiving. ise Obere azụ bata nnekwu nkụ. Anọzi m n'obere azụ bata obere nkụ. Nnekwu azụ ya zụzie n'ike ka anyị nwebe obere azụ ka anyị kpata. Ya ka m na-agọ n'eke, na-agọ n'olie, na-agọ n'olie. Okwu osi nkụ anyị kwuru ka ọ ya adụ. Ọnụ ụgbọ anyị atọnụkwazie echekwazie ilu n'ilu. ise Maka na ọnụ ụgbọ kakata n'azụ ya tụgharị n'ilu. Ya bụ ibe ọma si n'ilu na-abịa. ọ bụ dakọ Ya nwere aka na-agụchi wee. Ejikwa m nkịta bịa, ejikwa m ọya bịa, nkịta eji m nkịta bịa. Ka m gote ya. Ọ bụrụ tata echi. Ok, echi m gote ya bịa. Adịsịla anyị mma. Ise. Ara nọ na biko ka mkpụrụ ego ya tọbe biko na ọzọ dị na afọ. otu ọjị bilize Akwa m anụ m efe ọmanya anụ m ọgwụ. Anụ m ọgwụ. Anyị ekwu ọgwụ. Anụ m ọgwụ. Saa aka. Mgbara mụ nọ $15,000 na. Mgbara mụ nọ Onwe ọgwụ m $15,000. enye ụkago nke nye wee nye. Ọdụ aka mmiri, asị nkịfị m ọkụ ite, sị m ọdụ aka mmiri, na iburu ọdụ aka mmiri na-aga alụ m. Ọ ya adị mma. Kpamkpam nwa m ọka dị mmadụ ama 5,000 last. Ọmale? Ọ ya adọrọ mma. Ngwa gaba. Ọnwa ọzọ dị na akpati Efi nwe ịkpụ wee bịa bụ nke obere. Ị ka akpụ ehi na-atọ wee bịa. ịtọ. Ọ ya adọ ntụ. Akwa bịa na-agwọ ọgwụ, chifu zụta n'ihu m. Achọ m ụmụ achọ m vali olu ọzụzọ dị. Onye nwa na-ama okoko ibe nwa tọrọ ya ụtọ ya bịa ka ọma ya. akwa tụkwara anyị ebe azọ na ncha akara oge chachacha na di ya Anya abụta ya. Ọgwụ a na-alụ ọrụ onye ya adị ekele. wesi na ihe adụ ka echi n'echi ada gwụrụkwa agwụ okwuru ọla gbasa obi a na-ekwu okwu akwa na-eti igwe agụ mebe ibi na-eme n'obugo udu ọcha akwa n'ochi ejiri anwụrụ ọkụ erugokwa igwe ntị nkwuwa okwu akwa nwa maka ihe ala ma na achụcha aja agwụ udere ibe mere ebe mmụọ kwado arụsị na-eme mmọkwa ka a na-akụrụ gbamgbam nke a na-eme mma mmiri amagbunye onye anya ọkwa na eziokwu akwa a na-esi onye nwere ibụbọ ngọ ngejikwa ntị ka ngwa gị okwu akwa nwa ọgaranya gbata ego na-eri ego ogbenye ebebe akwa na ọgaranya gwara ọgwụ ego njiwe ogbenye ịgbara ọgwụ ogbenye ka njikere akwa na-eti iwu akụ ọgaranya nata wee gbuo ebi kebe ndị mmadụ agbara isi ogbenye etibekwuo mkpu na ihe anyị ekelekwe na aya narị ya akara aka njụbụ ya aya nara ya akara aka ụbịam ka njikere akwa na-eti iwu akụ ofu ngwangwa mkpụrụ obi anyị ji dee ebube n'ihi adụ ndụ dụkakwa ngwa okwu ekwuru nwụkwa yi akwa na-eti iwu akụ mewekwa ibe ị na-eme n'ịkarịkwakwa ibe a na-eme ma akwa nwa na-edụ nwekere ka enwe ama akwa ọbịa akwa nwa okwu ka mụ na-ekwu maka ochie na ibe chụcha aja ọdụ ka para bịa mmụọ n'aka ayọ ka mụ na-ayọ dịkete ete akwa nwa mebe ibe ị na-eme dịka ete ete maka mụ jicha wee kwuo okwu wee kwucha okwu mbisi mụ na okwu okwu n'oro na gburi akụ dịka ete ete okwu okwu n'oro wee gbaa mụ okwuru ọla wazobịa na akwa efurugwu ụgbọ wee fi ya n'aka nse gburu a na wee kene chukwu okuke ikekwa na Facebook n'ihi ahụ ozi m agwa na-eti iwu akụ odugwu nwa n'ihi adụrụ m na nka n'ihi adụ ndụ ụdụ ka nka ọchọ nke oge emego nwa ọdachi ekwerekwu ya onye isi ihu na awa aja nye nwere nke ewe chụọ ka onene mmanwụ agwa na-eti iwu akụ mebe ibi na-eme
Mwana watigula mana tiere nuwe tiere gori nwanyị ọkpụrụ ewu dị abụ ogbu ka mụ na-ekwu kene njụwa ajụjụ onye nwanne ihe na-agbọghọ ọbịa maka nụtara dị na ụmụada akara Igbo na ndụ ya egbebunye anwụ Igbo ogbu ka mụ na-ekwu akwa nwe na-achụta aja ahụ udara ibe mere ebe mmụọ na m erutegwekwo ekene ọnụ ka m ji bịa na m azọ ọgwụgwọ gba na m ya eruwegwe be m maka nzọruo wee ruo na obuchie na ndụbara dị ihe nwa aṅụrị tata na m erutegwekwo akpọ Ades onye nwere ibubo ngo wesi ndị amụmụ ya bake n'ụlọ wesi ndị amụmụ ya bake n'ụlọ Ades onye nwere ibubo ngo ngwụcha ọnụ ka ba na-ekwucha odogwu ikariwe egwu odogwu nwa dị ikariwe egwu akpọ oji jiri anwụrụ ọkụ n'orugwu igwe ntị ọkụ ya ka ndị wee wie ọsọ ọjị ọsị m rute ka m nwe onye a na-agba akwụ ekene ka m kenere dị kete maka ọgwụkwanụ mmadụ 10 niile babatara n'obugu mana m abatagwekwe wee zọrọ ibe ọma akwa nwa bebekene ibi na-eme a na-abụ aka ogwu ka m na-ekwu akwa togodụ nwụrụ agbọghọbịa were m ibe nji wụrụ agbọghọbịa wee deghi n'aka were kwuo m mere ibe masara gị akwa nwa akwa na-etiwa akụ akwa na-etiwa akụ abịa na-ekene kenekwa ibe na-emerụ gị ibe akpa nwa kene na-eme na-ekene m ikene edu na-emerụ gị ndị onye gwa na-egburu egbede akwa ọba ndị Igbo gwa Chukwu kwere ndị Igbo ekene anụ ka m ji bịa n'obugu n'ihi adụ ka nka maka ile ọma ka ejiri eji aga n'okwu ọkwa na-eji okwu akpọ idike jidekwe ka iji odogwu jidekwe ka iji dike tete ha na ha mụ aka kpọ akwa nwa ọkwụmo ebe ibi na-eme dị kete ihe banaka onele ana-esonye nwere ibubo ngo banaka onele arụsị na-eme ọfụma ọkụ ya ka a na-akụrụ gbamgbam nke a na-emere mma mmiri amagbunye onye anya ọkwa na-eji okwu akpọ ebe ibi na-eme dị kete ozugbo onye ka m ji akọrọ nwe ozugbo iru ọchị awagwogwe m iru ọchị awagwo m agwa nwa n'iru ọchị awagwo ngwongwo problem solve and get that gives you money that I don't know.